Ndị be anyị ekene m unu daalụnụ. Asị m ka m wepụtakwala unu solushon ọzọ maka na ịma na UK ọlụ gbasara ọlụ mechiri ma njem a na-aga na UK ọbịa na-enwe ka eleg na-esheki sinsi asịrị ji baa n'ọlụ. Ndị mmadụ ebegbugo onwe fa n'akwa na-asị ka ụzọ fa ga-esi ngwa si unu na ụzọ unu ga-esi. Ọtụtụ na-achọ visa Canada, ọtụtụ na-ajụ kedu ebe fa ga-eje ga-adị mma. Fa na-ajụ na-enie Republic of Ireland ya ọ bụ obodo dị mma gabana ya maka fa na-asụ English fa na-use kwe euro ọ dịkwa nso n'ụlọ. So jeeni chọọ visiting visa Republic of Ireland. Unu chọta ya unu gaba ebe ahụ unu luo ebe ahụ unu jebe n'ụlọ ebe a na-akọ akụkọ maka anụ na a na-eke akwụkwọ ebe ahụ. So ọ bụ obodo dị mma ka aga ịnọrụ n'ụlọ na-achọ visa chọba visa Republic of Ireland ma ọ bụrụ na ị nọ na Europe, any part of Europe a ma ị nwere akwụkwọ ịgaba ebe ahụ iluo ije bifo ịgaba n'ụlọ ebe a na-akọ akụkọ ijuta ndị niile nọ around. O nwekwe ndị na-anọti aka n'obodo fa na-akwa ama nke ekwe na-akụ. Ọ bụ ịmara ihe a na-eme isolu n'ihe a na-eme. Ọ bụrụ na ị mara ihe a na-eme ejili gị na-eme ihe a na-eme. O nwere onye ị ga-aga iju dịkwuo ihe o tegokwa aka ọ nọ n'obodo 20 something years 30 ọmakwụ ya onye bịa 1 year ago ka ya na-amakwa ihe na-agba agba maka ọ mara nke ekwe na-akụ. Ihe ọma bụ o nwere ike ọ bụrụ na ọ gazilie mgbe ọ bịara ọ tara afụfụ o jekwere n'ọlụ ya nata. So ndị ọ na-akacha ndị anara ama infọmeshọn bụ o nwere ike ọ tara afụfụ ọ bụ na Jos papa ya nwere ego ma ọmamụ ya kpọtụ ya mechielie kọnekshọn ọ mara afụfụ a na-ata wee na-enweta akwụkwọ. So ọ bụrụ visa anụ maka ọtụtụ akwụgbugo m na-asị m biko kedu ka fasi ga-agazi na visa UK enwego ka eleg kedu obodo ga-adị mma ịga. O nwere ọtụtụ ajụjụ m anara enweta na inbox m. Ịnọ ọnụ ụlọ na-achọ visa chọọ visa Republic of Ireland a isi obodo ebu Dubai Dublin. Isi obodo ebu gịnị Dublin Republic of Ireland. Ọ bịa ka ama as Ireland. Ịma obodo dị iche iche na-abụghali afa ọbịa na confuse mmadụ. O nwere Northern Ireland nke ahụ nọ na UK mana nke ịnụkwara Ireland ọ bụ country of its own ọ bụrụ UK mana ọ bụ agbata obi kwe UK nya bụ fa na-asụkwa oyibo. Isi obodo ebu Dublin. So ịnọ ọnụ ụlọ na-achọ visa chọọ ya ịchọta ya maka na a sị na fa na-eke akwụkwọ iluo inweta akwụkwọ ụkwụ esie gị ike na ala isolu na-eme ihe a na-eme n'obodo ịghọtago. A sị nọ ilukwere ebe ahụ ihe ịkọtana fa atụrapụrụ gị akwụkwọ. So ebe ọ bụ na ọ dị onu ahụ ana m akpazi alo na-asị unu gaba ebe ahụ unu chọba visa na Naija chọọ unu visa Republic of Ireland maka ọtụtụ na-ajụ kedu ebe fa ga-etinye isi kedu ebe fa ga-etinye isi. Canada na-ewu Canada tekwara aka mụ na ahụ o sitekwa aka ka ụgwọ flight ya ga-ete aka mana Europe na-adị nso n'ụlọ. Ndị niile bi na Europe anya fa na-elukeli ụlọ fa na-anakali ụlọ. Anya ndị bi na Canada anara anatakebe ụlọ ma America. So ndị ọtụtụ na-efu falu ebe ahụ fa emeli WhatsApp nịga yo man na-aga ndị nnecha anya ka o si ga nataba gbaba 12 hours 13 hours na ọ na-anụ ụlọ ọ nọkwala na ebe ahụ mana Europe bụ 6 hours. Europe niile ibili na Europe 6 hours ọ na ọnọdụ ka onye si Lagos na-ana ana Igbo onye ahụ ka ọ dịkwa. So ọ bụkwa na ebe ọbụla inwe connection ịgaba. Ihe nji na-eme ihe a bụ ndị ajụjụ ajụbugo m kedu ụzọ fa ga-esizi na UK akụkọ abaghị kedu nke a na-akọzi akọ bụ enyechekwa ego elie ọ na bụ emechekwa nke elikwa. So ụmụnne akpakwala m unu alụ ka m gwakwa unu ọzọ unu bịa na-ajụ ajụjụ na comment section biko unu abịazina na inbox ma na-akwa m eji inbox ndị anara m eje WhatsApp. Inwe ike idelu m ihe na WhatsApp ị na-eche ka m bịaza anakwa m abịa aza na WhatsApp maka na ịmaga ọ na-adị too much anara m ama ebe m ma ebido. So anara m ejezi WhatsApp anaghịzi m eje na ya anaghịzikwa m eje n'inbox.
so amara m ebe m ga-ebido maka ajụjụ na-akali akali. Unu aghọtago, ajụjụ na-adị na ya na-akali akali. And ụfọdụ na-eche na m bụ employer maọbụ na m bụ agent maọbụ na m na-enye visa. Anaghịkwa m enye visa, nke m abụrọ m employer kwa ụmụnne. Ọ bụ infọmeshọn ka m na-ewetelu unu like onye a m wetelu. Ụfọdụ ga-arapụzi ịbịa jụọ ajụjụ na comment section va bata inbox ịbata inbox. Ana m eji inbox ka ekweni ọ ajụjụ ga-atakụla ebe ahụ. So ihe m na-ejisi ike abịa bụ mbịa nene comment section reply cha ndị jụrụ ajụjụ na comment section. Maka ihe ahụ na-adọ na inbox ọ na-akali m, anara m ejenwu na ya, nluo na ya ọ na-eyi m egwu a na-atụ m wee gbaa ọsọ n'inbox kesaa na ya ndeewo no.